Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. A sịkwanụ na o nwere mmadụ ka onye nwere ego. Igbo ndị nwe m, chetakwa na anyị ka nọ n'nyocha isi akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Ebe anyị kwụsịrị bụ ebe Ada gbapụrụ ọsọ na ya ga-aga ịkpọrọ Chike ndị amị. Oge Ada gbapụrụ ọsọ kwuo na ya ga-aga ịkpọ ndị amị, Chike mabara n'ụlọ ya bupute ọnụ egbe abụọ o nwere, kwachie ya, wee kwụrụ wee na-ache Ada na ndị enyi ya. N'ezinụlọ ụfọdụ, ọ na-eme nna na-eti nne ihe, ụmụazị nọ n'ezinụlọ ahụ na-apụta so kwụnyere nne ha, soro na-eti nna ha ihe. Mana ezinụlọ Chike, ụmụ ya abụọ bụ Chukwuma na Ọbịanuju nọ otu akụkụ na-ele nna ha ebe ọ na-eti Ada ihe. O nweghị ihe ha mere. Ha ekwughị okwu ọbụla, ha ebeghị akwa. Ọ bụzi oge ahụ Ada gbapụrụ ọsọ na ya ga-aga ịkpọ ndị amị ka Chukwuma ji wee gbara ọsọ bere akwa wee soro nne ya n'azụ ịkpọ ya ka ọ ghara ịga kpọrọ nna ha ndị amị. Mana Chukwuma agbakọtaghị nne ya, o wee chigha azụ, wee bịa wee daa n'ụkwụ nna ya, wee na-ebe akwa. Ọbịanuju nwanne ya bịakwazịrị nọrọ n'ụkwụ nna ya na-ebe akwa. Oge ahụ Ada gbapụrụ, ndị agbata obi n'ebe ahụ yọrọ Chike ka ọ hapụ ụlọ pụọ. Chike jụrụ ajụ na ya agaghị ahapụkwa ụlọ ya pụọ, na ya ekpebiela na ya ga-anwụ anwụ. N'ụzọ ihe na-abụ ka a na-eme ji, na ọ bụrụ na esighị ya esi, ahụọ ya ahụọ. N'ụbọchị taa, na ya ekpebiela na ọ bụrụ na Ada kpọrọ ndị amị, na ya ga-agbagbu ndị amị ahụ, gbagbuo Ada, gbagbukwuo onwe ya. Otu nwoke si na ya ma na ya ga-anwụ anwụ, mana ihe na-ewute ya na ihe na-eche ya bụ na ya amaghị ihe ọ ga-arịa wee nwụ. Ndị be anyị, ụnụ ahụna ka ụbọchị si wee debe ihu. A na-agwa anyị na nwaanyị bụ ngwugwu, ihe ị tọghatara i were. Ụnụ ahụlanụ ka Ada esi atọghe ngwugwu Ada. Chike wee na-atọgheta ihe dị iche iche, o wee bụrụ na Ada bụ ajọ mmadụ. Oge Ada kpọzi ndị amị ahụ wee na-abịa, otu onye agbata obi gbara ọsọ gaa gwa ndị amị ahụ na Chike bukwa egbe na-eche ha ka ha bịa. Ndị amị ahụ wee kwụsịnata. Ọ bụghị na egwu na-atụ ha ma ọ bụ egwu ọnwụ na-atụ ha, maka na onye ọbụla kwere ịrụ amị amarana na ọnwụ kwụ na-eche ya. Mana abịa n'amị, onye e gburu n'ihu ọgụ, ọ na-eme achọọ ili ya na ịkwa ya, a na-akwasapụ ya ihu, maka a ga-akpọ ya dike. Mana ka o si gbatakwuru ugbu a, ọ bụrụ na Chike gbagbuo ha, gịnị ka ha ga-akọ? Kedu ebe ndị be ha ga na-anọ wee na-akọ akụkọ ọnwụ ha? Maka na ọ bụrụ na Chike gbagbuo ha, na ihe ọ pụtara bụ na e gburu ha n'azụ ọgụ. Ndị be anyị, ọ gbatanakwụrụ e wee bụrụ o wee bụrụ otu o si wee debe ihu. Ndị a wee cheta, ndị amị a wee cheta ya, sị ọ bụ ọ bụrụ na agbagbuo ha, ihe a ga-akọ ọ bụrụ maka ajọ nwaanyị dị ka ajọ nwaanyị dịka Ada ka eji wee kworo wee gbagbuo ha. Ha wee dụọ n'ubu wee sị, Chineke ekwekwana ngwere gbaa ajị. Ndị be anyị, ụnụ ahụlanụ ihe na-eme ugbu a. Ndị amị a chechara ihe a wee duo n'ubu wee kwubie na ha agaghị, isi ha agaghị aba n'ọba ekere ede, wee nachigha. Ndị be anyị, aga m akwụsị ebe a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Biko, sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ ga-adị oge ọzọ. Ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ka ọ mesịanụ, ndewonụ.